na gị na nwunye gị so okwu, ma ọ bụ ọ bụrụ na gị na di gị so okwu, si ezigbo okwu o. Ọ dị oke gị nwa abandon ụmụ gị? Ọ dị oke gị nwa ịhapụ ụmụ gị? Nwere ife nwunye gị ga-emekete gị n'ụwa ka ọ dị oke abandon ụmụ gị? Nwere ife di gị ga-emekete gị n'ụwa ka ọ dị oke abandon ụmụ gị? It's not like abandon them na gị na fana abụọ ga-ebi. No, I mean ọ bụgodu nọ fana di gị bi, nwere ife di gị ga-emegide gị ghara ije n'afọ ha? Nwere ife nwunye gị ga-emegide gị ghara ije n'afọ ha? Anybody that thinks that no nwere ife nwunye emelie do enough ya kwụsị ya ijefe ụmụ ya, onye afọ bụ ezigbote efulefu. Efulefu ka ị bụ, ma ị bụ nwoke ma ị bụ nwaanyị. O nwere ife di gị ọ nwunye ị ga-emegide gị ka ị ghara efe ụmụ gị. Your kids are innocent. Whatever it is that is between you and your husband, both of you should fix it. Both of you should deal with it. Do not bring the innocent case n'ime in the name of ọ kpasiri gị iwe, o mere gị nke a, o mere gị nke a. Adore enough. Adore enough. It is your responsibility to take care of those kids. Mgbe unu na-amụfa, that is your duty. Whether you are there or you are not there, reach out. Ask of them, speak with them. Be there for them. It's not their fault. No decide not to be together again. A na-akọ yele. Ndị be anyị, daalụ nụ ka ọ dị n'ụbọchị ọzọ.